Hello kids, let's say it together. Eyes, anya. Ear, ntị. Nose, imi. Mouth, ọnụ. Hands, aka. Leg, ụkwụ. Head, isi. Heart, obi. Good job. Hello kids, repeat after me. Ahụ m dị mma. My body is beautiful. Chineke kere m nke ọma. God made me wonderful. Isi m juru n'iche. My head is full of wisdom. Anya m na-ahụ ihe ọma. My eye sees good things. Ntị m na-anụ ihe nke ọma. My ear listens carefully. Ọnụ m na-ekwu eziokwu. My mouth speaks the truth. Aka m na-enyere ndị ọzọ. My hands helps others. Ụkwụ m na-eje n'ụzọ dị mma. My feet walks the right path. Obi m jupụtara n'ịhụnanya. My heart is filled with love. Good job. That's so good. Clap for yourself. Okay, now let's say it one more time. Ahụ m dị mma. Chineke kere m nke ọma. Isi m juru n'uche. Obi m jupụtara n'ịhụnanya. I am strong. I am kind. God made me one of a kind. Good job. That's so great. See you next time. God bless you.